Ugo chara acha o. Mụ na nwanne m nwaanyị nọ na nka. Kedu aha a na-eti? Tegoro anya aha a na-eti. Ọnụ ugwu mazụrụ ahụ. Anyị si ka anyị bịa mee obere ihe egwuregwu n'ụbọchị taa. Sonyere na anyị. Ihe egwuregwu nke taa. Ihe a m dechere n'obere akwụkwọ bụcha mkpụrụ ABD Igbo. A na-akpọkwa ya mkpụrụ edemede Igbo. Ịma na abịa na asụsụ Igbo, mkpụrụ ABD dị 36. Onye nwa ka anyị dechere wee tinye na akwụkwọ a, berichaa ya kirikiri. Egwuregwu nke ụbọchị taa bụ na anyị ga na-ayọgharị ya, ayọgharịchaa ya, onye o ruru oge ya, ọtụtụrụ otu, ụtọpee ya, mara ihe dị na ya, onene mkpụrụ ABD nke o wepụtara, anyị wee mara ọ bụrụ na ihe dịka aha a na-agụgacha ndị mmadụ n'asụsụ Igbo ka anyị na-ekwu maka ya. Nke ọ bụla ị welitere, igosi anyị ihe ị wetara, kwuo aha. Ọ bụrụ na ị nwetaghị ya, anyị ga-eji nzu a eji achọ mma tekasịa gị n'ihu. Egwuregwu a nwekwara iwu egwuregwu a bụ na dịka nke anyị chi ịmalite na ya bụ aha a na-agụ aha Igbo. Ya bụ na ị gaghị agwa anyị aha mkpọbiri ihe dịka Buchi. Anyị ma na Buchi aha mkpọzu ya bụ onye Ebuchi. Ya bụ na onye Ebuchi dabara na mkpụrụ ABD o. Ọ dabaghị na nke B. Ị na ihe na-ekwu ọnụ bụ ịmadokwasị m na B bụ Buchi. Ọ ka na agwakwu onwe m na-agwakwu ndị na-ege anyị ntị. Onye bụ iwu egwuregwu a. Enwere ike ịkpọ aha nna mmadụ. Aha nna mmadụ enwere ike ịkpọ aha nna mmadụ. Ihe dịka ọ bụ na iweta u, ị nwere ike isi Udechukwu. Ọ dabara na u. Ọ dị mma, sonyere na anyị ịpụta nzu eji achọ mma. Ọ ya bụ onye ọbụla daa ya ewere ya tekasa nke ọtịte nke abụzi ịchọ mma nọ ijie wee mee mmadụ ka ọ dị ka onye mmụọ. Ọ dị mma. Ọnụ oge dịkwa njikere. Maka a na-eme aha Igbo, aha na-agụ ndị mmadụ n'asụsụ Igbo. Chetakwa iwu anyị o. Ọtụtụta Ifeanyị Chukwu azụ Chineke bigokwa. Na-ekwu oge gị na-aga na-ekwu na mama mete gị. Akwesịrị ikwu oge gị agago. Chebe Chukwu. Ngwa weta iru gị. Tinyekwu ya. A ga na-enwe oge a ga-eji na-ekwu elu. Nke ha bido na shi n'asụsụ Igbo. Shelo ya. Ngwanụ. Amara nke ọma. Mmadụ abụrụ Chukwu. Ụmụ nke ịkwadokwa akwado ha. Gote nke gị. Oge gị na-aga. Bunye m ike. Binyere Chukwu. Ịdabụkwa nke izi Binyere Chukwu. Ngwa ka anyị na-aga, ọ ga-abụ afọ ị ga-abụ nwa gị maka nwa ndogbo nọ na-aga binyere Chukwu maka ka anyị na-aga. Chukwu imego n'asụsụ Bekee. Ya stay with God. Okay, a na-eme. Ngwa ka anyị na-aga. Ya.
na-atụpụ ihe n'okwu. Ụzọchukwu. Ụzọchukwu dabakwara. Ụzọchukwu. Nne, kiri ga-emezi. Ọ dịzị ka nwa tiri iwu na-adasị. Ngwa tụtụrụ nke gị. Tụtụrụ. Nweke. Amalichara ma bụrụ onye Igbo. Nweke. Ihe mmasịkwa nnọọ. Tụtụrụ. Tochukwu. Ya bụ. Sobechukwu. Ihe mmadụ n'afọ Igbo. A na-ama aka. Okay, ngwa ube n'oge gị na-aga. Iwetie ozi mana echefu m ikwu n'iwu. Ncha ahụ ọzọ. Nna m ikwurie na mmalite iwu a so ka hapụ nke a ka m weta ọzọ nwezi ike ọ bụ na nke na-ewetakwu ya akazikwu njọ. Nke a bụ obi na-eme ya nwere ife kwa. Izabugo na-ebinyelu Chukwu. Kwuo nke gị si na ọ binyelu mmadụ. Bunye Chukwu otuto. Bunye Chukwu otuto afọ mmadụ. Amagodị m onye na-azị ya. Amagodị m onye na-azị ya. Akịkụchi gị. Na-emegodi ihe ị na-eme. Oge gị na-aga. Sikita mwenga wa. Oge gị na-aga. Wetie ka ndị gị. Ọ maka bụ ije. Ọ bụ osi igwe ka a ga-agakwu m. Oge ka na-eme dịrị gị ebere ejiri m achọ gị mma. Achọ gị m ka o zugozie m.
Igbo bido dị na wee ogbenye anụ nke a bidoro gboo. okay well very good asịkọsịrị akwụkwọ a ọfụma. Febechukwu Febechukwu ọbụma na afa na gịnị mere afa biko ndị mmadụ na-amara ndị onye na-akpọ Febechukwu nwa ma onye ahụ ya bụ Febechukwu. nsogbu adị Ọ bụ na ị mara ama nọ ebe a na-emebe ọkpara ma ọ bụ ọkpara. O nwere ndị na-azọ ọkpara aha nna ya aha nna mmadụ. a na-aga maka a na-aga ka a na-aga. Nke a bụ gịnị? Gwachukwu okwu nne m asị nke a bụkwa okwu tell it to God. Gwachukwu okwu nke a bụ agba asị weta iru ya ebe a nwee dị ka gosi ma onye na-aza okwu ma akwụkwọ nwee dị ka onye na-aza Gwachukwu okwu gị nwazi aka gị wee mebe nke bụ onye onye mmụọ. mana ekwu nwa nkwọ ihe na-akọ kwuo na ihe na gị na-aga ụgbana biko ekeke bụ ụgbana bụ aha mmadụ ka aha nnụnụ. ụgbana ama m onye na-azụ ụgbana ka onye na-azụ ụgbana nnebike ya bụ ụgbana onye na-azụ ụgbana ọ na-acha ezigbo ọcha na-apịa ụgbana ngacha n'ihi na m amaghị ya nke ị na-ekwu edoche m anya ka m tee gị tupu oke nsogbu adịghị ịta ka m na-esikwe na-ete nke gị mana ọ bụ onye na-azụ ụgbana ọ na-acha nnọọ agwa na-apịa ụgbana. ma nrubeghị m ka Nsogbu adịghị. nke bụ ụgbana ozu gbana m ụkpaka ọ dị mma anyị si ka anyị kewapụ ndị anyị megoro iche ka ọ ghara na-abụ anyị mechaa ya tụkwa nke emeburu na mbụ o wee dị ka ọ dịrị anyị mfe ndị nke aka ya emezi ka anyị wee chịkwa ngwa malite. Akịka uche ndị nnọọfịa n'ebebe aha aha si apụta ọrụ nke ịkpọ nwa gị ka ọ ga-aza lee mgbagodo nke na-agbata m gụchara chale ọmaka na oge gị na-aga oge ga-agbago Lobechukwu lobe gịnị gịnị lobe Lotenna Chinwanya a na-enye amara Lotenna ka nsịkwa Lotenna Lotechukwu lote ebere ụfụgọ na-aga ọsọ ọsọ bụọ ihe a
kwenyere Chukwu. Enwere ndị na-aza kwenyere Chukwu ma kwento Chukwu. Ne tụtụrụ na-egwu egwu ebe a. Di dabere Chukwu. Ka